Gọọmenti Anambra State n'otu Anambra State Waste Recyclers Association Aswara hibego amapụtago otu nde naira dịka ego iti aka n'obi maka ndị ga-eturu ugo na asọmpi All Anambra Plastic Waste Recovery Challenge bụ nke ga-amalite tata. Kọmishọna ahụ maka gburugburu na steeti Injinia Felix Odimegwu onye kwuru atụmatụ maka ya bụ asọmpi n'Awka rụtụrụ aka na o so na nkata a na-akpa maka nkwadobe mmemme ụbọchị mba ụwa maka gburugburu nke afọ a. Onye nta akụkọ ABS n'okwu gburugburu bụ Blessing Uchendụ ga-akọlugo akụkọ a n'isi. Injinia Odimegwu bụ onye kwuru na ihe aka mgba bụ nke eguzobere na ọnwa June mkpụrụ ụbọchị 8 wee ruo na ọnwa Julaị nke mkpụrụ ụbọchị 7 n'afọ 2023 bụ ihe a wepụtara iji wee gbochie ntụsasị komkom rọba na steeti a. O kwuru na amụma ahụ bụ nke a ga-amalite na ọtụtụ obodo dị iche iche na steeti a. N'ime ka amụma ahụ rutu obodo niile aka, Injinia Odimegwu bụ onye kwuru na obodo ahụ dị 179 bụ ndị ekere ụzọ 3 bụ nke o kwukwere na onye ọbụla meriri n'ime ha ncha ga-eji ọkpụrụkpụ ego nke ruru 1 nde naira wee na. Ọ kwa n'iru kọwa na obodo ndị ahụ bụ nke dị 179 bụ ndị nwere otu ọnwa iji wee kpokọnata komkom rọba bụ nke atụsasịrị na gburugburu ha, ma kwukwezie na obodo nke tụtụkọtara ọnụọgụ kachasị bụ nke ga-eji ọkpụrụkpụ ego ahụ wee na. Injinia Odimegwu mekwazi ka aghọta na ntụsasị komkom rọba so n'otu ihe na-echere gburugburu aka mgba na mba ụwa, ma kwukwezie na isiokwu ụbọchị gburugburu na mba ụwa nke afọ a bụ nke gbadoro ụkwụ n'ime ka ndị mmadụ mata uru ọ gbara ịtụtụkọ komkom rọba ma mekwe ka gburugburu ha dị ọcha. O kwukwaziri na iji wee mee ka amụma a bịa na mmezu, na ndị niile bi na okpuru ọchịchị ebe ọbụla dị iche iche ha nọta bụ ndị ga-amụta iji amụma akpọrọ 5R in waste management nakwa principle of circular economy bụ nke pụtara refuse, reduce, reuse, repurpose nakwa recycle, bụ nke o kwuru na ọ ga-enyere aka idobe gburugburu nakwazi ọwa mmiri niile dị na steeti a ọcha.